O ji iwe ee na-ekelu ego wa oke na onye ọbụla azọlugo oke nke ya. Ee, ọ ka o mere edo. Ee, na ya bụ ivu ka o nyegolu unu iwe wee sị unu wụ ndị otu ọgbanje, onye ọdụ kele oke nke ya. Ee, na orimili ee tata dị iwe ka unu kee ikpe ziri ezi, chụọ anya ndị ilie, gọzie na akala aka ya, gọzie na akala di ya, chụọ anya ndị ilo. Ọ ka o mere, ọ ka o mere, ọ ka o mere. Onye ọ daa na-azụ oke nke ya, ọ ka o mere. Ee, onye ọbụla na-azụ oke nke ya, onye ọbụla na-azụ oke nke ya. Ọ iwe kwuru ka a na-eme ihe dị mmanya ka a na-eṅomi eṅomi na unu chụwa ndị ilo, chụwanụ ndị ilo. Ije ọ bịara nye odonigwe ka ọ bụ odonigwe ka ọ bụ odo ya dodelu ala ọgha agha na aghọgbunie. Ọ kpọrọ unu olili, unu ya esozi gbogo. Ee, ka unu jee ka gị wuchie lie nri. Ee, unu ruo ndị oriri ka unu likwuo nke unu n'ọnya bụ ekpere anyị na asị nke unu gọzie anyị iji ebe a bịara ka ọ rụrụ odo n'igwe ihe bụ ebumnobi ba meelu unu bao n'ọrụ anyị kwuru ele anyị kwuru n'ọụ ka ọ ga-adụ. Gọzikwuo na anyị, gọzikwuo na ndị anyị na-alụrụ ọrụ na ọya ele na ọ bụ ise.